Christmas rutego kitan. Omangbo ge now. Idu Japan. Nkobe Malaysia. Habatacha. Nara anyi obodo. Obodo bụ nke anyị o. Obodo aja sọrọ m nsọ. Nara anyị obodo. Nakwara anyị ma ụmụ nwanyị ji ezu ike biko. Mba. Amamme. Mmankweta. Amamme. Nga mienge mia na. Mmankweta. Mba. Obodo a bụ nke m ka ọ ga-abụgide. O ruo n'omume. O rugo ene. Kita ka ga-ama ndị nwe obodo. Edu Japan. Nkobi Malaysia. Ọ dịgo ka ọ ga-adị. Ọ họrọ obere ihe ebulu ha na-abata n'ozu ofu onye ofu ozu. Ọ dịgo ka ọ ga-adị. Ọ fọrọ obere ihe bịa onye arụrụ ana onye ọjọọ n'isi ụtụtụ a ka ị chọwago onye ya akụ ọnịda anụ ihe na-eme n'obodo kịta. Ihe bụ nsogbu gị kwanụ? Bịa nwoke onye ọjọọ a ka ihe gbasara gị ebe a. Ede anụ na ihe na-eme na mission. Ka ihe na-eme na mission? Ikemba batago. Ikemba nke onye? Ikemba nke South nke nwamba anyị ahụ ọ batago. Gị na-eme? Ọ na-eme birthday today. Gị na-eme? Ya ga-anwụ ebe ahụ nwụsa. Ịkwa na mmanya ma gụwago. Ị ga-anwụ ebe ahụ today bụ ngwu onwe m. Ọsọsọ mmanya ka ọ na-eke ebe ahụ. Ọ bụ mmanya ka ọ na-eke ihe oriri na-ejulu ebe ahụ. Ị ka na ebe a na-achọ onye ga-akụ. Ihe na-eme ebe a ga-agụkwe m. Ọ na-eke ego. Ihe niile ị chọrọ dị ebe ahụ. Ị ka na ebe a nọ chọọ onye ga-akụ ga-agụ m. Aka na-ekwu surplus happy birthday to Chief Aloysius Ogbonna Jr. Ikemba one of Enugu no Ikemba happy birthday Chief Aloysius Ogbonna Ikemba Oluomenalo makwa n'olika Ikemba Nte ebe na-eso ogwugwu mba na bụ n'ekele o Ikemba Ndị Enugu sokwazi n'ekele o Ikemba happy birthday Chief Aloysius Ogbonna Ikemba Oluomenalo makwa n'olika Ikemba Nte ebe na-eso ogwugwu mba na bụ n'ekele o Ikemba Ndị Enugu sokwazi n'ekele o Ikemba Wanu n'Enugu Ikemba nwoke bụ odogwu Chukwu jiri aka ya bunye elu Ikemba wee mee odogwu. Happy birthday to you, wish you long life. Happy birthday to you, wish you long life. Chief Aloysius Ogbonna Jr. Ikemba one of Enugu no Ogbogbo Ntebenye Kingdom Namba na nwoke be man of wisdom Ogo primary and secondary school Papa ye man hadum Jesus Agaji with excellent results
Yabachukwa mana you pray to God disado Biko gozim na bige kwena kiyele mem Oziem kambolu ngozi zirende madu That was all his prayer points Akatukwudi yoma puti logo Tukuna welaka ya nolu yogo Ba ozugbo Oke nọzikwa n'obodo oyibo Yeah, Chifalosi sobona Akwumobonye ka ị na-egbolu mkpa aga m akụbonye ghalụ na ife mere dịka onwenọdị nke dị nta ndị nye scholarship kali 50 esefa gaba akwụkwọ gụba ya n'efu kedu maka ndị ji ụgbọnụ n'ọgwụ esefa na bakpụchala ọgwụ n'ọgwụ n'agbanyeghị nọ n'ọchịchị ikwela ka anyị nọrọ n'ọchịchịrị ugboro na-akwụla anyị ụgwọ ka esi anyị fobe ụzọ anyị nwebe ọkụ Yeah, during lockdown, COVID-19, one bag of rice, it's all suit. Over 700 bag of rice, keep with the Kaya na the whole neighborhood. Ogugu in the cup, 500k, kitchen in a cup. It's a yegabana, yequadelo, you can buy one of a nugu. No, Ogugu table in the synagogue, logo fondo. It's a wele, he say, Ogo the Gondo Nalisike Yagazelegi, where Nine, he say, Happy birthday, long life and prosperity. He say, agazi, which plays a Ikemba, happy birthday, Chifalokshu Sobuna. Ikemba, nte ebene sobumba na bunekene ho. Ikemba, nde nugu sobwazi nekene ho. Ikemba, happy birthday, Chifalokshu Sobuna. Ikemba, olomwe na lo makwanolika. Ikemba, nte ebene sobumba na bunekene ho. Ikemba, nde nugu sobwazi nekene ho. Ikemba, wanu nenugu Ikemba, woke bodo bujubuji akaya bunyegedu Ikemba, webe bodo. Happy birthday to you, wish you long life. He say, happy birthday to you, wish you long life. He say,